ndị otu dị iche iche bụ otu ụka bụrụgo ndị agwara ka akwalite okwu n'ebe Chineke nna na iji wee mere ihe iche aka mgba dị iche iche na bido Naijiria na mpaghara South East. President World Christian Ecumenical Center Right Reverend Ikechukwu Ekwemmụọ mere ka mmụta nke ọgọ na-agwa ndị nta akụkọ banyere enweghị ezi nchekwa a na-agba akaebe ya na mpaghara South East. Chibuzo Bidike kpọtara ya akụkọ. Right Reverend Ekwemmụọ kọwapụtara na ịdịkọ n'otu nke ụmụ Chineke ga-enyere ha aka imeli ọnwa niile nke na-echere obodo nakwa ụka aka mgba ma mee ka amata na ndị ụka Kraịst niile ga-ezukọ inwe ọgbakọ ekpere pụrụ iche iji megide ọnọdụ enweghị nchekwa ya nakwa ịghara ntụliaka nke a ga-eme n'afọ na-abịa abịa tinye n'aka Chineke. Ọ gara n'ihu kpọkue ndị na-agbara Chineke odibo n'ụdị dị iche iche ka ha gaa n'ihu na-arụ ọrụ ha iji kwalite udo na ọganihu nke obodo ma rụtụ aka mkpa ọ dị ndị na-agbara Chineke odibo isepụ aka na izu okwe ndọrọndọrọ ọchịchị nke ga na-ewechigha aka elekere obodo azụ ma kọwapụtakwa mkpa ọ dị ndị na-ejere Chineke ozi iji ọkwa ha nwere rụọ ọrụ maka ọganihu nke obodo. N'aka nke ya ka Sir Amselem Okafọ onye jibu ọkwa nnukwu onye enyemaka pụrụ iche nyegara aka chịbụrụ Anambra bụ Chief Willoughby kọwapụtara na ndị ụka Kraịst niile na gọọmenti bụ ndị na-enwe ezi mmekọrịta ma kpọọ oku ka a gaa n'ihu na-akwado ya bụ ezi mmekọrịta dị n'etiti ndị ụka Kraịst nakwa gọọmenti nke o mere ka amata n'oge enye aka ime ka obodo gaa n'ihu ma bụrụ nke ga-enwe udo. Ọ ga n'ihu rụtụ aka n'ezi mmekọrịta dị n'etiti ndị ụka Kraịst na ndị ekpemekpe Islam na Anambra steeti ma kọwaa na ebe ọnọdụ bụ nke kwesịrị nṅomi.